Happy birthday, happy birthday, happy birthday to you. Many more years to you. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Hip hip hip! Hooray! Hip hip hip! Whatever that is happening here was not planned, and we didn't even plan today to have any form of birthday. But we have come to realize that our chairman is a global icon. Of course. He doesn't want to celebrate that. Of course. From every walks of life, we always come to celebrate with him. Yes. I have meant to understand there is a team, apart from other people that have come from different parts of the state, there's also a team that came from Owerri through a marathon just to come and celebrate him. So we made our chairman to understand that we need to come out and welcome the people that are visiting you. In as much as he wanted to rest today, that is his birthday. Permit me, not with his permission, but I have to announce it that today that his birthday, he has made a very huge donation to the Nnewi Kandi Diocese. So he felt that one is okay. But we made him to understand he's a global icon. A lot of people are here to celebrate with him, that he needs to come. So we have brought out this cake. Come and celebrate with him, and we pleaded with him, let him come. Let's just sing a happy birthday to him. And he has graciously accepted to that. So please, with one voice and in one accord, let's be on our feet as we sing happy birthday to our chairman. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Many more years to you. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Hip hip hip! Hooray! Hip hip hip! I pray. Without much ado, I would like to welcome the 001 of Nnewi, not local government, the deputy chairman of Nnewi, not local government, Honorable Chris Obiora, to stand up and to perform the cake cutting. I welcome you all who have come from far and near to appreciate our illustrious son, Chief Dr. Innocent on the occasion of his birthday. So, we are going to cut the cake in the mention of Jesus Christ. Okay? So, Please rise. Stand up, everyone. S U L. So, Chairman, there are also many things.
So we want you to receive them. You can start calling for your presentation. So where is the team from over there? Tata wo basakara aka. Onye na-emebe ete tata wo nwanne anyị nwoke. If I dey marry out that, ije na Burkina Faso, ije na French country niile ama ya ama. Language niile dị n'Africa. Onwe bi eje kịta ghara ịma Innoson vehicle. Ka ọ n'ọhụ na ya. So, language ọ na-asụrụ ebe a kịta ọmụ. So, aujourd'hui c'est 1er jour de octobre. Mon ami là, Innoson là, il est fait aujourd'hui pour les 64 l'année là. So, aujourd'hui, tout le monde n'est pas fait obligatoire là. Il faut me frapper. Even a Yoruba language, Amayama, even a Sonia, in a honey of Innoson vehicle. Yoruba na agba ego no kábíyèsí o. So nǹkan tí mo sọ pé lónìí bàbá tó jókòó sí níbí báyìí ó lẹ́nu ó ní agbára gan nǹkan tí ẹni wọ́n máa ṣe bẹ́ẹ̀ ká bí bẹ́ẹ̀ ní ọlọ́run wọ́n máa ṣe fún lóbi kọ̀ọ̀kan ọ̀nà ìyá aka abẹ́sẹ̀ na Nnewi onye unu ụfụta adụnụ tata wo ụbọchị nke mbụ n'ọnwa nke iri n'afọ 2024 ewee chọchaa n'obodo niile wụ Naịjirịa ọwụ na nwanne anyị nwoke onye na-agba ahụ n'ụbọchị tata ọ na Mr. Nigeria ọkwa na Mr. Nigeria ọzọ onye na-arụrụ anyị moto onye mere ifeọma ji wee mee ụmụnne ya wee bịa ụnne anyị n'ugwu a kịta ọkụ na-enwu onye ọ sị na ọ ga-adịrị ya mma ọ ya adịrị ya na mma nke a bụgonụ nke anyị wee banye ọchịchị owere anyị wee tinye ebe a ụmụnne niile wee bịa ebe a tata unu anya n'akụkụ m onye afụ dị kọlem PG uru nwelu ọnụ ya bụ Denis Ikegwu ọnụ biko kwụọ ọnụ ya aka donu anyị zuru ezu ebe a since anyị banyere ọchịchị ifeọma na-eme o nwere nwanne m ọzọ a na-agba oke ọfọ bikonu ọ na ebe a ka ọnụ ya aka donu ife nji wee si na tata dụla anyị mma ụdat na ife na-esi na nke onye were emeri ya dobikonu ụlọ mara ahụ onye chọrọ ka ọ na ebe a na-akụ ọrụ nwanne anyị ngwa ka aka ụlọ ahụ ịmara ahụ onye chọrọ ka ị nọ okwu ahụ oke okwu ahụ na-asị gị akụwa aka ụnụ n'anya n'uwe ebe a. Thank you very much. I said that one beyond my heart will you in us in if that's on it, I am oh yes, you made it. I want them okay do even the second hour. A slow movement of a tiger is not a mistake, but a calculative accuracy.
ịfụta anyị ka ọ nọ n'ime ọfịa na-eme nwayọ akwụsịla o nwere ife ọ na-ede anyị nwere n'ugwu ebe a sisi anyị bịara ọchịchị nwanne anyị nwoke a bịalụ wee tile anyị sola na-enwu n'ihu niile a bikonu pụọ na aka maka nke ahụ anyị ruo na mọnde ista mọnde batakwa ebe ahụ owo puku nde naira puku ise wee wolu nkwa si anyị ka anyị na-aga n'ihu pụọ na aka 5 million e nwere ndị ahụ adịghị ọkịta o wetakwa nnukwu ego wee nye anyị sị ka ibe na-aga ọfụma ebere ndị ugwu na-ebere ya ụdat anyị sị ka anyị gụwa achievement ya chi ga-eji chi ga-eme ego bụrụkwa transfọma dọwere anyị ọkụ na-enwu n'anyụ anyụ ebere anyị na-ebere ya ụdat ife ọjọọ doro ndị ọjọọ nke ọma doro anyị n'aha Jizọs ngwa o ji eko ọ ya kwara ahụ ya n'aha Jizọs ife ọma ọ na-achọ na ana opugolo ene ọ ya sịkwa prosperity ife na-azị Chineke wụ ka Chineke nye ahụ ike na ọdụmma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ka Chineke gozie anyị n'otu oge n'aha Jizọs kamara ife dị ha mawụrụ onye na-eme mkpọtụ ọha ewu onye leghị aka ọkọrọ akụkọ soru ọha eme etu ahụ foundation ọ na-eme ọdụ n'isi foundation nke eji n'isi onwe ha ọfịs mana ndị ọ na-enyere aka dị egwu onye nọsị enwu na ụmụazị ihu na ha hazi ebe akwa maka admission No winning, stop your mouth. No winning. My dad was my friend. No winning. Shut up your mouth. Don't tell me to talk. Okay. As I was saying. As I was saying. No winning. I ain't nothing. He's one of the biggest employers of labor. And Innocent. Ị na-arụ ọrụ ọnwa zuru ụgwọ ọnwa gị kpai ọha eji ụgwọ so anyị na-ekele Chukwu Innocent etighị anyị moto factory ebe a open up Nnewi open up Anambra open up Africa open up so na ife anyị na-ekwu ife ọ na-eme mana chi ya echichi ya abụọ ife anyị chọrọ ime nnu ka anyị yọọ Chukwu anya ha ayọzi gbaka ego n'isi mba ife anyị na-ayọ ọgwụ ndụ na-arụ isi ike nke o nwere aka na nkụ ife anyị na-ayọ ndụ na-arụ isi ike ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ ahịa afụnata ya ọ na-eje ọ na-abata ọ na-ewebata ife ọ na-ewebata ọ na-eke maka na ya onye a nọ ebe a ụdị obi enwelu amaghị ụdị adịghị ebụọ ọ dịghị ebụọ so na anyị na-ayọ Chukwu and onye ọbụla na-edere na-etinye n'ekpere maka onye ọbụla ife ọ na-eme na-ekwutecha onye ọbụla one way or the other either remotely or directly so na anyị na-ayọ Chukwu ka Chukwu gọzie Innocent Dr. Innocent Chukwuma CON onwe na history of Nnewi onwe bụ onye bitụrụ indọstrị aka etu o si beto onweghị ka ọ na South East ka ọ na Nigeria mgbasị a ọkwanye a jere fụ Tinubu ọkwanye ya onye ọ na-afụ ya ọ dị izi onye mụnwa chọrọ ije hụ mana ọ dị ọrụ impossible obodo chere aka nwe ndị ọdụ nso so na anyị na-ayọ Chukwu onye awụ a blessing to Igbo nation. It's a blessing to Igbo nation. And because not a blessing, all Ghana grow in leaps and bounds from power to power, from glory to glory. And Chukwu ya no nyere. Even in no name, of course Chukwu nyere even though you are about Midas touch in Kometanaka or gold. In Kometanaka or gold. And creativity here they so na I kwuwe si da anyị ma na ya na ebe ana maka afọ mefe rice ebe nu so na ya ebeneto okwu a na-ekwu and ife anyị na-ekwu na Chukwu ya nọnyere Dr. Innocent Chukwuma ife da son Nnewi ọ ya azazi ife da so ife ya na-azakwuzi iwu ife Igbo ji iwe de ebube ife Igbo ji de ebube
Even if I was born in even I was if Igbo Single man marathon to promote innocent vehicles and celebrate the birthday of our icon. Who is your spokesperson here? Okay. You are the person that did the marathon. What's your name? Daniel, popularly known as Orange. Okay. You have a club, okay. Go and follow the also. Are you an Igbo man? Not from Kenya. Is it possible? There will be video, complete video. Can you play for Chairman to see? Can you play? Let's see. At least some clips of it. Let's see. You are live on Facebook. Wow. Also not on Facebook, all the live on Facebook. Please a hand of applause for them, please. It's not easy. I've been longing to do this since last year, April. But because of little financial issues, I couldn't do it. So I said no, I must do it this year. So I have to go and hunt for volunteers. To make up like. So today we've achieved it. So I said I must run for you. Because of what you have been doing as a philanthropist, you have been helping people, your scholarship and the car that you build. So as a person, I love what you're doing. And also because of the talent that I have. And my main aim of running this marathon, I wanted to run in London Marathon, Chicago Marathon or Berlin Marathon. I hardly see some Nigerians that are running that race. So I wanted to do that run, but I know I will do it by your help. So I and my team will embark on this journey. So and also wish you happy birthday. And as we are going along the road, we are also creating awareness of breast cancer at the same time, because breast cancer is on the rise and nobody is doing anything about it. So we are also creating so that the doctors in the house will detect it earlier and see how they will solve it out. And also wish you happy birthday. So that God will give you many more years ahead. Huh? Yeah. I'm living in Imo State, probably at Owerri. So I'm aware of what all these youths are doing. I was once a commissioner with the Emeka Ihedioha. So I know that this thing is happening. This marathon they are doing, they are correct in what they are doing. So I would like every encouragement to be given to them. Happy birthday, my chairman.